geru atọ ntị n'ala nụrụ ikoro m dande ebe achọkatakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ garanụ ya nnọọ ayigbo mụrụ m igbo m ji aba na igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 24 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma gbaba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa Chineke ji oroma na nrọ wee gọzie mana Clara anaghịkwa ekwe ka nra ya n'udo na ọṅụ. Igbo ndị ọma why are you like this? ọma nọ na bọlachi na salachi. Ọ dị ego. Olee otu unu mere? Eji m aka na arụsiri na ike. Asị m ya gaziere na asị ekwe ekele ihu asaa. Hapụ na uche chọrọ iji okwu na ụka akpọm ihu n'ụtụtụ a. Mana uche olu gị na-adacha sọ nha ọ dịkwa na mma? Ọ dị na mma. Are you sure? Ọ dị na mma. Uche ọ na-ada inside. Are you sure? Ya bụrụgodị na olu na-ada inside ọ gị nwa ka ọ sọrọ ya. Ọ gị nwa ka ọ sọrọ ya. Lara kekwa ntị o. N'ụtụtụ a na mụ na gị si the same uniform awụ ihe ga-eme ị ga-eji atụ m n'ọnụ. Ọkwa agwachala m gị ya. Olu gị na-ada somehow. Ọ bụghị na mụ na gị so the same uniform anyị arụ ọkụwala light blue ga-ebịa na chee na mụ na gị na-ajaka eze n'ụtụtụ a. I hope it's not what I'm thinking. Kpachapụ anya. I hope it's not what I'm thinking. Kpanyere onwe gị ugwu. Kpanyere onwe gị ugwu. Respect onwe gị. Agwachakwa I gị. hope it's not what I'm thinking. Agwachakwa gị. Kwanyere onwe gị ugwu. You know? Ya bụkwala na mụ na gị na-abịa na-arụ ọkụ the same blue. Gị chee na mụ na gị ozu ihe. Take your time. Listen the dry. Kedụkwana ihe m ga-ekwu. Ọ dị na-abịa ịbịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ jezie jekọọ n'ubi onye anyị bịara na nke ya mana ka ọ dị gee ntị ị ga-agbalị gbapụ ya ọsọ gaa na Facebook anyị gaa ebe ahụ gakiriwe anyị live. Anyị nọ na Facebook n'ụtụtụ a anyị alọghachiela n'ike na ebube ebe ahụ n'ihi ya ị ga-agbalị gaa Facebook gaa ebe ahụ gakiriwe anyị live. N'ụtụtụ a mụ na Clara bịara nọ dị m onye necessary ịsụ uniform. Exactly. Ịsụ gịnị uniform. Anyị na-akwado otu egwu bọọlụ Chelsea mere anyị choose blue. 2-1 we won. 2-1. We won. Thank God. But we won with the hard level. Ma ndị a bụ ụzọ sunyesi ọkpụ. Chineke. Sunyesi otu ọkpụ go. Obi n'aka n'abalị. First half 1-0 ka agbaga Chelsea. Jesus. You know, dịka otu egwu bọọlụ Chelsea sikwa eme ihe ha. Second half atụgharịa ya. Nye 2 goals ihe dịka in 2 minutes if I'm not mistaken. Tụgharịa ya bụ game. Ya bụrụzie 2-1. I was telling them nyekwonu ahịa mezuoni atọ ka obi m lọda maka na ndị a nwere ike ịsara ihe a thank God. Kedụkwana ihe anyị ga-akọ nọ ya bụrụ na ndị asara ihe ndị Man U gbacha Chelsea okwu. Look at you. Mana Chineke ekweghị ka ihere mee ndị Chelsea. Ndị ụlọ nzukọ seneti agbapeghị na ụlọ ọrụ Natasha nye ya ohere ịbata na gburugburu ụlọ nzukọ omeiwu ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Mali, Burkina Faso na Niger Republic ewezugala onwe ha n'ụlọ ikpe International Criminal Court bụ ICC. Ndị ụlọ nzukọ seneti ejirila ụzọ ụka abụọ gbatikwuo ụbọchị ha ga-amalite ha ọrụ ebe ka ọ dị ha agbabeghị ọha na eze ihe mere ha ji mee nke a bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nlọghachi Natasha lọghachiri
a gbara ndị na-akwado ya anwụrụ n'afọ osi n'anya butia gas ma chụkee ha n'ọnụ ụzọ ámá ụlọ nzukọ omeiwu ala anyị. Naijiria abụghị steeti Lagos, n'ihi ya chefuo afọ 2031 ka otu pati African Democratic Congress bụ ADC gwara Tinubu. INEC ewepụtarala ọha na eze aha mmadụ 17 ga-eso azọ ọkwa ntuliaka elu kansụl ime obodo isi obodo anyị bụ Abuja. O nweghị ntụziaka ọbụla e nyere ndị uwe ojii ka ha wepụ akpa ha gbanyere n'akpa ọrụ ha, ka onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala otu nwoke ọwụ na-eme onwe ya ka onye uwe ojii na steeti Kano. Gọvanọ Alia achụọla onye ntụziaka ya n'okwu gbasatara kansụl ime obodo na echimechi ọdịnala, bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na oge Chineke kacha mma ka Lamin Yamal kwuru dịka ọ kụchara afọ n'ala n'ihe ntụrụ ugo Ballon d'Or. Oge Chineke ka mma lawawa nwuneke nwere ka ji kacha. Ọ gbalịala. Were ya ji de ha. Ịma nwada nwoke ọcha Clara, o nwere ka ndị mmadụ na-esi ekwu okwu mgbe ụfọdụ anaghị m alaikecha ya. I'm telling you. 18 years ka Lamin Yamal dị. Lamin Yamal ị nụrụ ya nke ọma dị gịnị? 18 years. 18 years na-agba onye nke abụọ na Ballon d'Or. Ụfọdụ ndị na-amaghị anya futubọọlụ na-achị ya ọchị na-akwa ya emo ka nke a mekwara ka nke a na-eme gị gịnị mere o ji kpọrọ famili ya 20 people gawa ya bụ Ballon d'Or ka nke a mekwara ka nke a na-eme gị nwa 18 years. Yamal akwa ya ihe a mere na chief na 18 years enwe ndị nọrọ na ihe a na-emebe ya chief. Mgbe ndị 18 years amagodi m ebe m nọ mgbe ahụ. Mgbe ka na ihe a na-agbagharị ọtọ. Clara nwoke ọcha take your time. Clara kpachara anya n'ụtụtụ ọkwa ejila nwayọ gwa gị ị ga-eme mejiri half voice gwa gị ya ugbu a. Ọ nọ na 18 years jiri ihe a gba onye nke abụọ. Ndị ụfọdụ na-abịa na-ekwuchi na-akọcha ya ọ gbabazi ọnụ. Yamal never grow bịa ọ gbabazi ọnụ ịhụkwa ị ga-ama na ihe awụ gịnị nwatakịrị. Messi ebidola gbawa bọọlụ tupu amụọ Yamal. Messi ebidola gbawa bọọlụ tupu amụọ gịnị Yamal. Nwa 18 years gbaa sekọndụ na Ballon d'Or. Ụfọdụ ndị na-ekwu ihe bara ha ọnụ. Ọ dị egwu. N'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ ụlọ akwụkwọ gọọmenti steeti Imo chọrọ ịrụ gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo. Amami na aghọta. Ịma anyị na-ekwu ya ebe a na-ekwu ya na-ekwusi ya ike na-abịa n'ime ime obodo agụmakwụkwọ dakpọrọ chakom ebe ahụ ọ dakpọrọ ọkụrụ afọ n'ala. Anyị na-ekwu ya ọtụtụ ugboro ebe a. Anyị ji n'aka na gọọmenti steeti Imo ha na-aṅa ntị. Recently kwa ka ha bịakwara na-agwa ndị na-achọ ka nkụzi ewerela n'ọrụ n'afọ 20 ndị bịara na-achọ ka ewere ha n'ọrụ n'afọ 2023 na afọ 2024 na list apụtago na ha gaa na kansụl ime obodo ha ga-achọ ike list ahụ. Ọkwa ị na-aghọta ewerela ọtụtụ ndị mmadụ n'ọrụ gịnị ndị nkụzi. Ihe nke a pụtara bụ na ọchịchị dị ugbu a na steeti Imo enyonyewela anya n'ihe gbasatara gịnị agụmakwụkwọ enyonyewele ha gịnị anya ka ọ dị ha apụtala kwuo na a ga-amalite rụwa ụlọ akwụkwọ 105 if I'm not mistaken gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo. Ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ nke a ọ ga-enyenwu ogbugbo n'ịla azụ agụmakwụkwọ lara ọkacha n'ime ime obodo ndị enwere na steeti Imo. Uchelenu ofekata orudo anyị gara ị hụrụ ụlọ akwụkwọ gọọmenti otu a ka ọhịa si ruchicha ya. Ndị ma na-atụ ụjọ maka o jezuru obodo dara ebe ahụ. No offense. Ahịhịa erujuche si nụkwanụ asa gọọmenti skuulu gọọmenti inwewe ihe. Ajụjụ ọzọ wee bụrụ a na-arụghadị ụlọ akwụkwọ ọzọ nke a rụrụ arụ ha afọ a
ị gaa n'obodo m nwere nke a rụchara ọhụrụ otu a lara nwoke ọcha rụchaa ya rụmachaa ya ya amacha mma ibi ime ya kịtịkịtị kpọkpọ otu a mmiri zoro ọ na-awụ mmiri no maintenance ọhịa eruchiele ya ejisi ike rụọ ya gbaa ya paint ọgwụla ka ezi ya si dị abụghị ka ime ya si dị ama m na aghọta arụwa ha akwala ọzọ a ga-ementenu kwa ya ọ ga-adịkwa ka ụlọ akwụkwọ nke a rụrụ arụ bifo ha afọ a ihe a bụ ajụjụ ndị anyị kwesịrị iji aka anyị na-ajụ onwe anyị na-asa akwara onwe anyị gịnị ya bụ ajụjụ kedu ihe ị nwere ikwu gbasara ya bụ mgbakeri ala gọọmenti steeti Igbo na-agbakeri ịhụ na arụrụ ụlọ akwụkwọ ọhụrụ nke praịmarị na nke sekọndịrị gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo nke a bụ okwu anyị ga-atụle na ụtụtụ a o wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma otu pati African Democratic Congress bụ ADC agwala onye isi ala Bola Tinubu n'ọhụrụ Naijiria na ọ bụghị steeti Lagos n'ihi ya chefu ihe gbasatara afọ 2031 mami na aghọta ọ dị egwu nwaanyị ọma nlọghachi Natasha lọghachiri ndị mmadụ na-akwado ya bịa na-eti na-agụgụ na ọnụ ụzọ ámá ụlọ nzukọ omeiwu ala anyị ozugbo ndị ihe a na-anụpụrụ ya sị gịnị ole ndị na-eme kenoiz a agbawa hụ mana ndị nke a na-akwadokwanụ Natasha ha gbara ọgwụ ha ṅụọ ihe nke a karịkwa enisimotin asha atụwala ha anyị na-agụgụwala ha ihe ka ọgịnị ime ala anyị bụ Naijiria ihe ka ọgịnị fụbara laghachitara nọ na Rivers ihe onye merenụ mgbe ụfọdụ na-akpanyere onwe unu ugwu ka ihe ọkọ lụrụ fọ ịbịa na-agụgụ ọ daba ha adaba akpọghachiela Natasha fine and good Chineke emee na gịnị ebere ya bụrụ na akpọghachiela ya ụnụ aṅụrị ọṅụ dị na ya ọwụ nke ịbịa na gụgụwa imetakwa ihe mere echi na ụlọ nzukọ omeiwu ala anyị a na-agụgụ bụ ihe kpalitere eji gbaa ha tia gas eji gbaa ha nwụrụ n'afọ ose n'anya dịka ọ na ha dị ha obi jupụtara ha n'ọṅụ na-agbaghachitela Natasha ịhụna ihe na ndị agabigara ọ dị egwu o wee bụrụ ya Chineke emeela na akpọghachiela ya bụ Natasha ụlọ ọrụ ya ọfịs ya abịara bịa silie anọrọla n'ụbọchị ụnyaahụ gbapee ya ya bụrụ ma 1+1 gaa n'ihu bụrụ 2 isi akwa gaa n'ihu dị ebe ekodoro ya Natasha ga-eso ndị senetọ ọzọ malite ọrụ n'abalị 7 nke ọnwa Ọktoba na-abịa abịa bụkwanụ mgbe ndị ụlọ nzukọ seneti ga-amalite ha ọrụ o wee bụrụ ya mba Mali Burkina Faso na Niger Republic ewezugala onwe ha n'ụlọ ikpe International Criminal Court bụ ICC ọ dị egwu ịma mba ndị a si na ha achọghịzi ihe ọbụla ga-ejikọta ha na ndị ọcha ha achọghịzi ihe ọbụla ka ha bịakwa asị na ọ nwere ihe ndị ọcha nwere n'obodo ha ama m na-aghọta mere ndị agha ji achị ha achọghịzi ihe ọbụla bụ ndị ọcha nwekwara nke a France nwekwara nke a England they just want to be alone ha chọrọ ịnọrọ onwe ha na ihe International Criminal Court na-eme anaghị amasị ha n'ihi ya ha eme gịnị ha ewezuga onwe ha wee bụrụ ya ike gwọrọ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post gezie ntị ndị ụlọ nzukọ seneti agbapegha na ụlọ ọrụ Natasha Akpọtujuagan bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe atọrọla otu onye omeiwu nke ụlọ nzukọ omeiwu steeti Plateau Naijiria agaghị aga n'ihu na-eli ndị ọrụ nchekwa ya ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụmụaka amụrụ na mgbago ugwu Naijiria nwere pasentị 5 ịnwụ tupu ha na-eru afọ 5 ka Bill Gates dọrọ aka na ntị abịa n'ihe ọbụla gbasatara ndọrọ ndọrọ ọchịchị tambuwe ala anwụgo ka otu pati APC kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post
na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mụ na Wike adịla na mma, mụ na ya ejirila otu ngaji rikọwa nri ka Fubara kwuru. 2027 bịakọta n'ọnụ ma ọ bụ unu mara na unu enye na Tinubu ohere ịchị nke ugbo abụọ ka ndị bịakọtara ọnụ n'ụdị coalition gbara Atiku na Obi. Aka akparala otu nwaanyị ọnwụ na steeti Abia, aha ya bụ Victoria Madụbụkọ, maka iji ụtalị pịagbuo otu nwatakịrị nwaanyị ọnwụ na ya bụ steeti Abia, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ndị ọkpa egbe bandit atọhapụla mmadụ 70 70 people o ji eji dịka enwechara mkparịta ụka udo na steeti Katsina. Emekacham n'ụwa gbaa n'azụ refuo Davido ka Tiwa Savage ji akụ egwu kpuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Wike ga-anọ n'ụbọchị taa bụ Wenesde gbape ọtụtụ ihe ndị arụrụ na steeti Akwa Ibom. Tinubu emeela ka ndị Naijiria dakwuo ogbenye, bụrụ ndị agụrụ na-agụ ma bụrụkwa ndị iwe na-ewe, ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Ndị Naijiria agaghị achọ ịhụ gị n'ọkwa onye isi ala Naijiria ma ọ gafere ala afọ 2027, ka otu pati African Democratic Congress bụ ADC gbakwara Tinubu, bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala otu nwaanyị ọnwụ, aha ya bụ Rabi Nuhu na steeti Bauchi, maka iji ọkụ dajarie obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 5 ahụ maka na ọ bara mamịrị n'akwa ndina ya. Igirigi o. Ihe ka enwere ndị adọt kala na-aba n'anya. Ọkwa mamịrị nke anyị nyụchara mgbe anyị dị na nwata. Anyị na-anọ na nrọ otu a. Nke anyị na-egwu egwuregwu. O nwere otu oyi nwoke ọwa na-akpọ Chibuike. Ị na-agụwe egwu ahụ, agụwe ya egwu, masị ya Chibuike ka nje nyụọ mamịrị. The next day na ị ga-ahụ abụrụ n'akwa ndina mgbe m dị na nwata o. Ebelebe egbuo. Mgbe ahụ ka m ji mara na normally adị m clever. Pịam ma ebido chọwa akwa a ga-eji akọva ya. Mgbe ahụ meele nwanne m nke ntakịrị shift o ya that side, were akwa ahụ jikọva ihe niile. Ama m na-aghọta. Early morning pịam gị bụ ụzọ malite suo pụọrọ ụwa gị. Nwanne gị tetazi ya na-ajụ onwe ya sị ga-ebiazi mgbe ahụ sị ya kam ọ daa na anyị ma na ọwa ihe mere, mana kam ọ daa ka ma ọ mee hapụ ime gịnị ịghọta. We do am countless times. Mana ka ọ dị nwaanyị ọma, leenụ ya, ihe a bụ ihe nwatakịrị nwaanyị mere. Step mother ya nwunye papa ya bụ Rabi Nuhu ejirizi ọkụ mee gịnị dajarie ya ahụ. Na nwaanyị ka ọ hụrụ nwa ya ga-adajarie ya nwa 5 years. Dajarie ya ahụ. Ọ dịla too bad ebe asị ịhụ ahụ nwatakịrị a. Ọ maka ọwụ ya mụ ya. Ịhụ ahụ nwatakịrị a ga-eme gịnị ga-egba n'aka. O nwere ihe a na-eto, o nwere ebe mmadụ ga-etoru ya akwụsị ya bụ ihe. O nwere ebe mmadụ ga-etoru ya akwụsị ya bụ gịnị ihe. Ọtụtụ ndị mmadụ mere ya. Ọtụtụ ụmụaka ịbụrụ nwatakịrị ikekwe onwe na mgbe ị mere ya. O nwere ndị na-eme ya mefee. Ghọta ya, o nwere ndị na-eme ya mee gịnị mefee. Mgbe ahụ kwana o nwere ndị ọ na-abụ emewe ya otu anya kpọrọ ha gaa na o nwere egbute agbọ anyanya onye ahụ n'okwu. Na-eme ya eme. Ama ma o nwere ndị ma ihe a na-ekwu. A sị na ọ na-akwụsị ya, ihe a gwara anyị mgbe ahụ. Ọkwa mgbe ahụ ka a gwara na ịhụ shekeleke gị ime shekeleke nye mba ọcha nye mba ojii. Oke nke ahụ dị ire, nke agwa ahụ adịghị ire. Kalari onye ọma ebere ya. Ịma mgbe ahụ ka a gwara anyị na rọba band na-amị ọbara na ịgbanye ya n'aka otu ọ ga n'ime gị na ga-enweta blood flow. Asị niile e yere anyị mgbe ahụ ọ karịrị akarị.
onwe ka nne m si gaa mgbe ahụ zụrụ biskiti na-ata isi ya ma ọ ma inyetụ m ya sị mkpịrị anya nka m na-ata ya ewere staịlụ jichi otu anya anya asọwa eziokwu na ma ọ ma ị na-ata anya ya hụ ya sị ọ na-ahụ na ya bewe akwa aghụghọ anya agbafuo ma mọda atawa ihe ọ na-ata ọ tacha ya pụta anya asị anya gị opupụta ha na ya sị opupụta ha na Chineke emerela ya ebere ma mị na-aghọta asị ya ere anyị mgbe ahụ ọ karịrị akarị mana Clara nwekwa ha bịakwara mgbe ahụ recha obi anyị niile kwere ụmụaka nke ugbu a tupu ị na-eyi asị gị ma ọ hapụ ihe ahụ ọmụnwa ka ị na-eyere asị ya deno ọ dị ego nwaanyị ọma otu pati African Democratic Congress bụ ADC ha agwala Tinubu na ihe ọ na-achọkwala ihe ọ na-achịrị n'afọ 2027 na ha achọ ịhụ ya na ọ gaghị achife afọ 2027 na ya yi na afọ 27 ga-akwụrụ ọnụ o wee bụrụ ya ya bụ otu pati African Democratic Congress bụ ADC apụtakwala agba onye isi ala Tinubu na o meela ka ndị Naijiria dakwuo ogbenye bụrụ ndị agụrụ na-agụ ma bụrụkwa ndị iwe na-ewe amami na aghọta ọ dawala ha n'ọnụ ọ na-adasịsị otu pati ADC n'ọnụ ihe APC gwara anyị nke ka nka they told us amami na aghọta ha sị ha ga-eweta change o nweghị ụdịrị isi ha na-asafọ hụ ndị Naijiria mana taa ha afọ a ọ dawala ụnụ n'ọnụ onye so ọ bụrụ ya gịnị ka ọ ga-eme gịnị ka ọ ga-eme ka anyị kpuo ya otu a ya Tiwa Savage ji agụ egbo apụtala kwuo na onwe ihe ga-eme n'ụwa ya agba n'azụ refuo Davido na ọ gaghị ebitere eyi Davido ka ọ dị nwaanyị ọma onye isi ndị ọkpa egbe bandit lida ndị bandit atọhapụla mmadụ 70 people oji dịka enwechara mkparịta ụka udo na steeti Katsina ọ dịka ya bụ mkparịta ụka udo metakwara mkpọrọ ya erelizie 70 people a sị na o nwekwala mgbe ọ tọhapụrụ 30 last week ọ tọhapụ ha kwala 70 people ime o nwere okwu ndị a kwuru a na-ekwesịghị ichefu ha si ọ bụ ọchịchị ọjọọ Naijiria mere ha nwa ji akpọ ụdịrị agba mere gịnị dị otu a amami na aghọta onye isi ndị ọkpa egbe bandit a kwuru ya na ọ bụ ka Naijiria si chewe ihu mere ka ha nwa ji akpọ ụdịrị agba mere gịnị dị otu a ọ dị egwu with the look we know the George aka akparala otu nwaanyị ọnwụ na steeti Abia aha ya bụ Victoria Madụbụkọ maka iji ụtalị pịagbuo otu nwatakịrị nwaanyị ọnwụ na steeti Abia dịka ha na-enwe esomokwu ewere ụtalị a na-akpọ okpete ịgba pịakata ya nwaanyị ayọọ ịhụnanya o jirila okpete pịagbuo emamoji ndị nke ahụ kajara akaja pịarie ya ahụ nwaanyị ada ọrịa eburu ya ịma okpete a na-ekwu okwu ya ọwụ native something ọkwa angụl ekwesịrị ile ya anya okpete abụghị ordinary something pịawa mmadụ pịagbuo ya eburu ya gaa ụlọ ọgwụ dọkịta sị ndụ ndị na nwanyị na-akarị ya nkom hia ụmụnne ike gwara ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch gezie ntị ndị nkụzi na steeti Abia akatọọla nrikwu elu mmebi ụlọ akwụkwọ enwere na steeti ahụ na-arịkwu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala ndị ogbu egbe ezu ohi mmadụ 3 na steeti Anambra mmadụ 3 a gụnyere ka o si Sochukwu Nweke dị afọ 26 Emmanuel Eze dị afọ 24 na Ọsọndụ Ifeanyị dị afọ 20 oti enwegharịala ndị kabinet ya dụọ ndị kọmishọna ya 2 na otu onye nkụzi ya duo ndị kọmishọna ya 2 na otu onye nkụzi ya n'iyi ọrụ bụcha nnọọ akụkọ ndị anyị hụrụ dara gbem yọm n'akwụkwọ akụkọ Punch ndị ka ekwesịghị ịzachasị ya zachapụ ha ụmụgharịala ndị kabinet ya ndị kọmishọna 2 na Gini n'iyi ọrụ kọwala dị mma ya were ndị ọ dabara adaba ndị nkụzi na steeti Abia akatọọla ha nrikwu elu mmebi ụlọ akwụkwọ enwere na steeti ahụ na-eme gịnị na-arịkwu
ọ dị egwu mmadụ ga-eteta n'ụra ihe ga-agbata ya n'uche abụrụ ịga n'ụlọ akwụkwọ lee windo ya na-efopụ ya lee gbamgbam ya na-atụrụ ya ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ mgbakeri ala gọọmenti steeti Imo nọ na-agbakeri ịhụ na arụrụ ụlọ akwụkwọ gbaa gburugburu kansụl ime obodo 27 enwere na steeti Imo anyị wee na-ajụ gị sị nke a ọ dabara adaba nke a rụrụ ochie ha afọ a emezikwara ya ma na-arụ nke ọhụrụ nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. People. Are you tired of searching from market to market, shop to shop, looking for the right parts? Don't waste your time searching. Pamtech Auto Parts gives you the right parts at the right price with fast delivery. No stress, no delay. Whether it's for repair, servicing, or an upgrade, we have genuine parts for your car, engine parts, brake parts, batteries, accessories, and more. With Pamtech, you are guaranteed quality, affordability with fast, hassle-free delivery. Do you need original car parts? Call us today on 0903 234 6783 or visit us at Plot CR17, Housing Area T, Port Harcourt Road, behind APAM's New Owerri, Owerri, Imo State. Pamtech Auto Parts, keeping your car on the road and stress-free. Echo FM. Akintola AC, he don't get a rival. Condenser, compressor, Akintola this year. Akintola AC, he no get rival for where motor condenser dey, compressor, air filter, evaporator, and motor gas oil, etc. As Akintola AC, work your car AC finish, he go give you guarantee with the suitable, we go make you dey comfortable. And the head office still dey where e dey for Bata Street, right inside Bata House, New Market. Wait, Abi, you never hear say Akintola AC don open another branch where you and your loved ones go come work your car AC? Uncle, sister, your car AC dey wahala you? Oh yeah, it don't do. Locate Akintola Car AC Workshop today. We dey for Old Naked Road by West End Roundabout, by Katie's house, wey be West End 6. Beside, see you see Akintola Car AC Workshop. Are you a car AC dealer? Akintola AC dey see both wholesales and retail prices of any kind and the model of AC wey you want buy. Oh yeah, telecommunicate Akintola AC today to work your own car AC. Make it dey kakraka 08036756988 08036756988. Akintola AC, with God all things are possible. Echo FM. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. I get long thing they know. See 1 million for sure. Come to my room and she go. Low DJ, my fingers crossed, let them know. October 1st, Owerri is up and flames, you know why? Maf King is up again for the street dance battle. So all road leads to Owerri for the street dance with DJ Maf King competition. Lots of prizes to be won. So this 2025, no dull momento. Watch out. Date, October 1st, 2025. Time, 2 p.m. Venue, 30 Mbari Street, Ikenebu, Owerri, opposite Ezimo Palace. For inquiries and sponsorship, kindly call 0913-761-6083. 0913-761-6083. Street dance, extraordinary performance. DJ Maf King. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Ndị be anyị enwere Nzuko, onye nụ ya ka ọrụ ibe ya o. Ndị be anyị unu abịala, Igbo kwenu. Calling all talented performers, the Imo State Council for Arts and Culture is holding auditions for male dancers and instrumentalists. Join us on Tuesday, September 30th, 2025, and on Thursday, 2nd October at the Mbari Cultural Complex, former FSP Park, to showcase your talent. Time, 10 a.m. prompt. Don't miss this opportunity to shine and be part of this amazing ride. Imo State Council for Arts and Culture, empowering creativity, enriching lives and talent.
For more inquiries, call on 080-3405-2205 or 081-3908-1993. See you there! Echo FM. Echo FM 100.7 The Fresh News People. Make you not touch that dialogue. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ biko gere n'ọkwa dị oke mkpa. Brothers keepers. Akintola AC bụ onye a na-etu Chief Omudowan nke ọhụhụ nwoke ọmenyi ọha chọrọ iji ohere a kelee ndị otu Brothers Keepers International Club of Nigeria bụ nke gụnyere Polinux Ndụbụeze Polimotus bụ onye isi oche ha, Honorable Eze Obi Ajụnwa bụ onye ode akpụkpọ ha, Ikechukwu Okereke bụ onye ndekọ ego ha, Akintola AC Chief Omudowan n'ọhụhụ nwoke ọmenyi ọha bụ onye nche ego ha, Chidozie Amefula Otito Ọtọkia Agbọtọrọ Mbe bụ onye PRO ha, High Chief Chinedu Ọhajọrọ bụ onye petron ha nke mbụ, Jude Daniel bụ onye petron ha nke abụọ, Chief Ndụbụisi Ụtọ Motors, Chief Collins Osuji bụ onye otu ha, Chief Obinna Emeruem bụ onye otu ha, Henry Ibe nke enyi bụkwa onye otu ha, Chukwudi Onyenwe Glamour Aluminium bụkwa onye otu ha, Chief Barrister Sonny Ọnwụchekwe bụ onye otu ha, Samson Ekeọzọ Sam Ike Electronics bụkwa onye otu ha, Uchenna Eze onye otu ha, Joseph Atasia KAC Merchant bụkwa onye otu ha, nakwa ndị ọzọ bụ ndị otu Brothers Keepers International Club of Nigeria. Ọ bụ Polinux Ndụbụeze Polimotus bụ onye isi oche otu Brothers Keepers International Club of Nigeria binyere aka n'ọkwa. Ka ọ dịkwa biko gerekwanụ ọkwa olili ozu a n'irubechi isi n'uche Chineke ndị ezinụlọ Papal Ojukwu larala mmụọ nke obodo Ụmụeze Amaoboro isi Ubo Mmiri na-ekwupụta ọnwụ nwa ha nwoke, nwanne ha nwoke, di ha, nna ha, nna ha, nwa nwanne mama ha na nwa nwanne papa ha, nwanne nwoke mama ha na ọgọ ha bụ Ambrose Nnanyere Ojukwu bụ onye mụrụ dị ka ọ gbachara afọ 74 bụ 74 years. Ngwalezie ka esi hazie usoro olili ozu ya n'ụbọchị Fraịde na-abịa abịa bụ abalị 26 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ ozu ya ga-ahapụ ụlọ ọba nchekwa ozu Aladimma Mortuary gawa na mbara ezi ya. O jiri nkeji 30 gata elekere 8 nke ụtụtụ ụbọchị Fraịde ahụ ada ozu ya maka nlereanya. Ọkụ elekere 11 nke ụtụtụ ụbọchị Fraịde ahụ akara ya ụka olili n'ụlọ ụka Holy Family JMJ Catholic Church dị n'Amaoboro Ubo Mmiri. O jiri nkeji 30 gata elekere 12 nke ehihie ụbọchị Fraịde ahụ elie ya na mbara ezi ya. Emechaa a ga-anọ n'ama egwuregwu Police Area Command Field Ubo Mmiri kpọọ ndị mmadụ ọbịa. N'ụbọchị Sọnde bụ abalị 27 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya ọkụ elekere 9 nke ụtụtụ akara ya ụka olili n'ụlọ ụka Holy Family JMJ Catholic Church dị n'Amaoboro Ubo Mmiri ka mkpụrụ obi ya zie ike na ndokwa, amen. Onye binyere aka n'aha ezinụlọ ahụ bụ Chukwuma Ojukwu, ebe ndị binyere aka n'ọkwa bụ Chioma Akụnihu ọgọ ha nwaanyị na Nkechi Ojukwu bụ nwunye ya. Ọ dị mgbanọrọ ebe ahụ n'oge na-adịghị anya anyị alọghachie lebazie ya anya bụ isiokwu anyị ji wụcha n'ụtụtụ a agagharịkwala agagharị.
ụdara na-adị mmera ya ka ọ dị dadarara amami na ghọta anyị awụchago anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na ọchịchị gọọmenti steeti Imo na-achọ ịrụ ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ọhụrụ gbaa gburugburu kansụl ime obodo ndị enwere na steeti Imo. Ya bụ ụlọ akwụkwọ a ka asị ga-adị 105 n'ọnụọgụ, asị na a ga-arụ ya gbaa gburugburu kansụl ime obodo ndị enwere na steeti Imo. Nke a bụ atụmatụ ọma, ọ bụ ntụpụ ụkwụ mere gịnị magburu onwe ya. Mana gee ntị lee ajụjụ anyị chọrọ inweta ọsịsa gbasara ya n'ụtụtụ a. Gee ntị, nke a ọ ga-enyenwu ogbugbo n'ịla azụ agụmakwụkwọ lara ọkacha n'ime ime obodo ndị enwere na steeti Imo? Nke a abụghị ihe a na-achịrị ọchị. Agụmakwụkwọ n'ime ime obodo ndị enwere na steeti Imo ọ dakpọrọ chom, ọ dakpọrọ gịnị chom, efe adịghị ọzọ dị ka ibe ya wee bụrụ a na-arụ nke ọhụrụ nke ochie arụrụ arụ ha afọ a. O nwere ụlọ akwụkwọ arụrụ n'obodo m nwa, ụlọ akwụkwọ ọhụrụ klara ọ dị empty, onwe ihe dị ya gịnị n'ime, otu a ka ọ tọgburu chakom. Ọwụ ime nten ya nke arụrụ arụ. O nwekwara ndị ọrụ nchekwa akpọgara ebe ahụ, o nwekwara ka esi gbaa ya mgbidi. Ụlọ akwụkwọ enwe sekuriti, ọ gaghịzi abụ ebe ndị obodo ga-aga na-esi igbo na-aṅụ kolos mkpụrụ mmiri na ụmụnne ya aṅụcha anyụọrụ ụmụaka nke ọnyụnyụ gbafuo. Ka ọkwa arụọ ya abịa penti asaịdị ya ugbu a, see ya pichọ, kụọ ya n'ọkụ, ya na-ahịọ ya na-akpọ na arụ n'ụlọ akwụkwọ, mana ịba ya ime kịtịkịtị kpọkpọ eji ole nne gị kọkọrọrọ m, a ga-arụnyekwa ya laibrị. Ọ dị ego. Gịnị ka ị nwere ikwu gbasara maka nke ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 ma ọ bụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Ma ọ bụ gị gbara gawa na Facebook ugbu a ga-akiri iwe anyị live. Mụ na Clara anyị so uniform n'ụtụtụ ahụ. Adara mkpọ ya akpọ m. Ma jụọ ya sị kedu uniform ị ga-achọ ka anyị sị ya sị blue ga-amagbu onwe ya. We decided to go for blue maka Chelsea bụ blue. Imagine na Clara na-akwado mmanya ọwụ nye ya ebe ka rice. Gbabata tinyeke n'ọnụ n'okwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ị bọọla chi ye. Ọ dị egwu. Ọ n'ebe ahụ. Uche, ị bọọla anọ m ya. Ị bọọla chi. Clara ma bọọla chi. Ndewo. Uche nwanne m. Awụ m na-edibi isi obi nza akpọga. Ya gazie. Ijila aka gị nche ụka ịbala ụka ya ezi. Ma ga abụọ maka ewe isiokwu. Ajụjụ ị jụrụ kembụ isi anyị ọ ga-enwe ike wulie ututo agụmakwụkwọ n'ala Imo. Ọ ga-enye aka ma emechie ya emechie. N'ihi na iru ụlọ akwụkwọ ndị adara ada agwọ na-abị na ndị onkolos nọ n'ime ya, ụjọ ekweghị ahụ ndị nkụzi na ụmụaka baa ya. So onye m na-ekwu n'uche ke ma ọ bụrụ na gọọmenti ga-ege ntị nwa arụ n'ahịa ọwụla ndị niile onye ọchịchị chịrị achị bifo ọwụ nna anyị kwuru chasị rụrụ esighị ike, enweghị sekuriti, onweghị geeti, onweghị igbo nnọgharịa sọtụọ ya at rezie kọmiti ga-arụgharịcha ya wọlụọ ya si ya geeti nwee sekuriti men. Mgbe anyị jere skuul na Owerri North, inwe ike isi ageti skuul fụọ ya wụhụ brek time. Even brek ahụ gị ga-atụ na-egupela gị geti akịrị ga nara onye izu ga-ama akpa ọfụ na nwa 0.5 anyị eji akpa mgbe ahụ. Ị ga-akpọ olesi ma skuulu ọ gbasara kpakwa ka emega na private schools nọ. Why can't government ime apply the same measure? Arụcha ya ewere gị ogige gbaa ya gburugburu tinye ezigbo geti mee employ ndị security men. Nne na-ekwu nwa nọrọ nga ahụ skuulu gbasabedi nwa nọrọ nga eji enwe security house nwa etiri nga ahụ awọchi intruders ma ndị Fulani iru ụlọ aka sekọndịrị skuulu Fulani nna m akọva ya kemgbe emepere ụjọ akpụ ndị mmadụ na ndị nkụzi banga ahụ ụdịrị ihe ndị ahụ arịghị mma. So nwa arụ na-arụ ọzọ ọnwa akpata ka onye rụrụ arụ aja rụm ọzọ nnọgharịa sọtụọ ya rụgharịa ya gbaa ya ogige tinye ya geti. Ị ga-ahụchi agụmakwụkwọ ga-ebili
even ndị private schools anwekwa pay ke gọọmenti nwe ebili ọnwa eweela ndị nkụzi n'ọrụ eru skuul agaghị akụzi eji ole nne gị kọkọrọkọ biko ọrụ ntimeti ga ndewo ịma na ọ bụghị arụ nwada nwoke ọcha klara arụcha ụlọ akwụkwọ gọọmenti otu a gbaa ya mgbidi gbaa ya fence bịa were sekuriti tinye were getiman tinye amami na wọta were cleaners ndị ga-enyere ụmụ akwụkwọ aka maka na ọ bụghị ọhịa niile nọ n'ụlọ akwụkwọ kacha n'ime ime obodo ebe e nwere obosara ala ka ụmụ akwụkwọ ndị a ga-arụnwu ndị a na-enyere ha aka ogbe ụlọ akwụkwọ a na-eme gịnị na-ama mma nke a rụrụ arụ abịa mezie ya ama mma ka ọwa arụcha ya ugbu a sị during my administration I built I built lack of maintenance egbuga anyị ebe a ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Cliff David Nnamdi Egbu okporosi ụmụ njọ irete ọsọ ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na Clara nwoke ọcha na ịhụrụ atụmatụ a na ọ magburu onwe ya ma ọ bụrụ ma a ga-eme ya ma ka o yi ife na o nwere ọtụtụ nkwa ekwere ha a na-emezubeghị na ọ bụghị naanị ịrụ ya bụ ihe arụ kama ha werekwa ngwa ihe ndị eji amụ ihe kwajuo ya n'ime ma maintain kwa ya. Thank you so much. Ka nke ndị nkịtị nwe gaa n'ihu nwaanyị ọma n'aka Uche Ọgụ ọ sị gọọmenti chọrọ iji ihe ọ chọrọ ịrụ ugbo ụlọ akwụkwọ ọhụrụ ọ chọrọ ịrụ jiri ya gaa sekọnd tena ị bọọla chi Uchenna na Clara ụtụtụ ọma anyị dị mma o Clara akwa ịma na otu bel kụrụ ụmụ nwatakịrị ndị na-ebe akwa ụkwa bel ga-akụrụ ịra nwere ọṅụ na praịmarị skuul ihe niile a gọọmenti kọkapụ stori biko ha ga-asọrọ anyị praịmarị skuul niile kilie anya ha ga-arụ ome n'ọga anyị nọ na ọzụrụ akụkọ a n'ọrụ gọọmenti uche na ọkwa nga ka m ga-agwakwa gị na nkwa ha kwere ọbara uru anyị bịa ha na-atụpụta ezigbote atụmatụ implementation zero eji m ntị anya m na-eji ha na-elebe ha gị kwuo asị na ị na-ekwugide gọọmenti na-eleki gọọmenti ọwụ taa ihe ọbụla gbasara iwu gọvanọ kwuo na ọ ga-eme ihe niile usoro ebe ọbụla izu ga-echi zọpụta isi n'Imo steeti aka a ga-eme ya zero biko ayọ m na-ayọ ha ga-asụchachara anyị skuul na anyị nwere nwe ochie local gọọmenti kanselọs and kanselọs ha ga-amaji abịa praịmarị skuul kirie dekwushi ka ọ dịgodi mma ma afọ wesịrị ha ga-arụ ụlọ ha ga-arụrụ anyị ma wọpse ma ọdanspe ha kiriagodiri anyị kwushi igbe na anyị dekwushi n'ime obodo biko ke ha si na-ewere ndị nkụzi n'ọrụ ndị nkụzi bụ ọrụ amagodi na-eme n'otu ma afọ otu isi n'ike ndewa ya gaziere gị o wee bụrụ ya uche onye adịghị ya njọ na Facebook anyị n'ozi nke si n'aka Ifeanyị Ejimi nke onye isi obi akpụ egbe ma zibata ozi ga-esi gọọmenti steeti Imo ịrụ ụlọ akwụkwọ ndị ọhụrụ na ọ dị mma mana ha bugodo ụzọ mezie ndị nke ochie ka ọ dị mma ha rụọ oche tinye na ndị na-enweghị oche na ihe ndị ọzọ kwesịrị ịdị n'ụlọ akwụkwọ gọọmenti iji hụ na ha kpọchim tupu ha arụwa ndị nke ọhụrụ ya gaziere gị nọ gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Wisdom Oscar ọ sị ụtụtụ ọma Uche na Clara ọ sị Uche kemgbe anyị abụọ bịa nnọọ na-eyi otu ụdịka efe otu kọla efe kemgbe izu ụka na kedu ihe na-esi ya nke ọ na-eme nakọkwa na ihe ọ na-eche na ọrụkwa ihe ọwụ gasị eme o nwere ihe ị na-eche ọrịdị chewenụ na ahụ nke ahụ gbasara gị ọ kụchapụla ị bọọla chi ye ị bọọla Uche na Clara ụtụtụ ọma anyị dị mma na okwu na wepụtara aha m Patricia echikwere m ime Owerri akpọga mgbalịm anya m akọọla gị mana okwu na wepụtara n'ụtụtụ ọ wee ezigbo ụka gọọmenti
ịgwa gị eziokwu ịhụ skuulu ọhụrụ dịkwa mma mana ha bụ ụzọ mejichaa ndeke niile arụ mgbaze ntị na ihe ịma atụ ka nkọrọ gị ka ị mara ọha na eze na-egekwe na ntị mara ị hụrụ skuulu praịmarị skuulu niile nọ na ala Owerri ọrụ ike ọwụlarị mma ewerela ya mere ebe a na-aga mposhi ị hụla ka ị nọ n'azụ St. Paul's nọ na Douglas a na-eshi nwerele na-aba ya ị hụla skuulu ahụ that central school ọ bụrụ na ọ ga-ekwe gị omume otu ụbọchị unu eji anya ụnụ bịa lele ebe a niile wụ nshi klasrum niile nshi ihe a wee ebe ịhụla ndị arịrịọ ọhụrụ n'ihu St. Paul's ihe a wee ebe ha na-ada anyụ nshi ha na-eme mpụrụ iche iche ihe a wee ebe ha na-anwụ Igbo ji abịa lele nshi klasrums niile iji na mgbe ụfọdụ ha na-eshi ndị ka edetụ mma a na-esi na windo baa ya gaa nyụọ nshi n'ime klaasị ụmụaka ga-anọ na-amụ ihe nyụọ nshi ọtụtụ mgbe ha nyụọ na foil tinyere ụmụaka n'okpuru tebụl ha ọrị mma ya so gọọmenti bụ ụzọ gagharịa na skuuls niile n'ala Imo steeti a meji ọ dị ọtụtụ enweghị ha na-amụ n'ime ha enweghị rufu ya dakasịchala nshi erekasịchala ndị orekasịrị mamịrị erekasịala ibi na ụfọdụ ndị nọ n'ime Nwaoriele na ahụ ya webe ha na-anyụ mamịrị ihe webe mamịrị ọgbọ mamịrị nọ ọkpọna agbara ya fensị ige sekuriti but still ihe ọjọọ na-emekwa ebe ahụ ndewa ya gaziere gị nwaanyị ọma ya bụ chere obi gị adala ụda ọ na-ama mma mmiri ndị vileji m ka ọ wụọ na Facebook anyị n'ozi nke a si n'aka Esther Chinyeaka ọsọ ụtụtụ ọma uche jọrọ njọ na Clara mara mma na ọ bụghị bịa na-arụ ụlọ akwụkwọ ya nwa bụ nsogbu ya bụrụ na ha ga-provide good teachers ma na-akụzi ha ụgwọ gịnị nke ọma na ọ ga-amagbu onwe ya n'ihe anyị na-ahụ n'obodo anyị bụ Naijiria na ọ gaghị egbu anyị na ha were ego ahụ nyere ndị ụwa na-atụ na ọnụ aka na orest ala ya hia ya gaziere gị nụ Esther Chinyeaka gaa n'ihu nwada nwoke ọcha Clara n'ozi nke si n'aka mụwa mmere m ọ si ụtụtụ ọma ladies and gentlemen nọ na studio ndewo mụnwa dị gentle ọ si na ịhụrụ akwa ka iyi ụta shiri yie ya na ọ magbuchala onwe ya na ọ si anyị ndaalụ ya gaziere gị nọ ịbọọla chi ye Ebolachi Uchenna na Clara ụtụtụ ọma ekelere m ọnụ mmadụ abụọ iri otu ya gaziere gị nọ Uche aha m kọrọ esi iwe na-akpọ gaa n'ihu manye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka n'ụtụtụ a dịka ihe m na-ekwu ọwụ ihe mere eme ọwụ ihe ezi n'ezie ofu ihe m ga-asị wụ just like oge ị na-akọwa mgbe ị gara skuul Uche ama gwa gị sịrata mgbe ahụ mgbe elu ala ọsa ihe niile dị mma ịga na skuulu na-atọ ụtọ ụzọ ha oge ugbu a skuulu na-atọ ụtọ ma eji ọkwa ala na-aga ya ebu sleti na-aga ya ihe niile na-aga n'anya ya ọtụ ugbu a ọchịchị ndị kemgbe ha wụzi na ndị pompoji akpa lee na skuul just like ndị nke kwuru ekwu kwuru gaa na praịmarị skuul ndị enwere na hi my dear you pity student ụmụaka ga-akwụ ugbu a onye mere eji nwee private school here and here telekwa ndị gọọmenti achọkwa ma ihe megana a ga-arụ skuul ọhụrụ a ga-arụ skuul ọhụrụ ọ ga-ebu ụzọ mechine ndị nke man gọọmenti is continuation otu ihe na-eme ugbu a wụ onye ọbụla bata ya achọ ka akachapa aha onye nke chelachi bụ ka ọ na aha nke ka a ga-anụ o kwesịghị ekwesị ma otu o kwesịrị ka ọwụ ndị nke arụ na-arụ ka adụkwa ndị lee polisi ya ka ementene ya ọfụma ka ụmụaka nọkwa ebe a na-aga akwụkwọ nwa ha bịa kụtuo nke ahụ elepụrụ nke ha anya ka ga-arụmakwa nke ọhụrụ ọkwa ego ofu ego aka na-emefukwe n'efu a na-asụkwa ego anụ ha ego anụ so biko onye ọnụ kwubere ihe ziri ezi kwụsị na ịkarịa maka anụ a ga ekwukwe ma maka anụ ya gaziere gị nụ nwoke ọma enyi ọha
kode anyị ahụ n'ozi gị na Facebook anyị Comrade Don Padek Chidozie Nwosu isi ụmụ ọkanne dị na kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi gị ise ya bụ ụmụ ọkanne ya mabude most peaceful community enwere na steeti ime ọsọ ụtụtụ ọma ndị Eku FM na nke a na ọ magburu onwe ya na ọ bụ ntụpụ ụkwụ n'ụzọ dabara adaba na-enwe n'ọtụtụ ndakpọ na agụmakwụkwọ ndị enwere na steeti ime na n'ihi ya ihe gọvanọ na-eme na ọ dị nice na ya hụkwa nnọọ na arụrụ ya n'ụzọ ọ magburu onwe ya ya nwekwa library na sayensị library magburu gịnị onwe ya ya gaziere gị nọ ezigbote oyiye m Comrade Ompadek Chidozie Nwosu gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Dadi Josi Ọgba ka ọ si ka akwụkwọ ntụpụ ụkwụ dị mma n'ụzọ dị mma mana ha makwa na emegidekwa na ọ gakwa abịakwa kwakwa nga nke aka chiburu steeti ime ụkwara bụrụ chasị mgbe ọ rụkwara kie ghọta bụ nke ọwụ ụmụ anụmanụ na ihe ndị na-arịarị bịa nnọọ bịa na-agazi ya na-aghọta na ịhụrụ ala anyị bụ Naijiria na ha egivuola ọp n'ihe gbasatara ndị ndọrọndọrọ ọchịchị anyị o wee bụrụ ya anya ahụ na ozi gị n'ụtụtụ a onye Chinyere Adakọ ọsụ nsogbu abụghị ịrụ nke ọhụrụ kama ọwụ ime nten nke gọvanọ chịrị achị bụrụ Charles Okorocha rụrụ bụ nke agbahapụrụ n'ọzọ dịka ibe ya wee bụrụ na ụmụ akwụkwọ na-aga n'ụlọ akwụkwọ ọha na eze nwe na-alụsụ eluzuola ha confidence ndị nne na nna eluzugo confidence n'ihi oke ịga mfanye aka n'ụkwụ o wee bụrụ ya gara mma onye Chinyere isi ụmụ ọnya ha orodo ọkwa ya zibata ozi gị n'ụtụtụ ya gaziere gị nọ ya bụ chọrọ obi gị adala ụda gaa n'ihu Clara nke a si n'aka ọnụ John Kennedy Chilaka ọsụtụtụ ọma ụmụnne m ndewo o wee bụrụ ya o jọsịrị kelee anyị ị bọọla chi ye Uche na Clara ụtụtụ ọma Chineke gọzie ọnụ echi m egbu akpọga ndewo brọda Leo ihe m si m ekwu oke m wụ ịmara na ndị ọchịchị nwere ụzọ esinyeri ego ụzọ na-esinyeri ego wụ ya ma ha enweta ihe a ga-arụ ha eji eri ego ka ha chiri ka otu gị gaa akụtụchana ihe niile rụchasịrị that place gị ka ego ele eji ọrụ ya gị mara ka hapụ eme na gị giving self ị ga-eriju afọ gị gaa n'aka chiri ị ga-ahụ datị n'aka ebe a kụtụrụ n'ala ego niile ndị ihe emefuga ele ihe ebe uru ọ bara na ya nwere ihe m chiri ukwu na ihe gbasara skuulu ha enyefe ndị nke skuulu gọọmenti na onwe ha agbaala onye ụkwa na skuulu uru gọọmenti skuulu enweghị uru ha bara ya ewutele gị n'onye eze ikuku na-enye anyị nsogbu na ụtụtụ ịnọ na Facebook anyị n'ozi nke a si n'aka iwu Chisomoso ụtụtụ ọma na biko o nwere otu ozu ọnwụ dị na Imsu Junction kemgbe ọtụtụ ụbọchị ugbu a na biko anyị gwa ndị ọ dị n'aka ka ha mara ihe a ga-eme gbasara nke a anatala m ozi gbasara echere na kemgbe esi ebupụla ya bụ ozi ihe nọ na kemgbe echicho ibe a ga na-eshi n'ezigbo isi asị ihe ọ na-esikwa n'Imsu Junction kemgbe a nọ na-eti mkpu a biko ndị ọ dị n'aka gbapụnụ ya ọsọ ozu abụ ihe kwesịrị ịnọ ebe mmadụ dị agwara m gị eziokwu gbapụnụ ya ọsọ asị ya bụ ozu ọ dị na Imsu Junction na ọ nọ kemgbe isi nọrọ ebe ahụ na-ere na-esi ndị mmadụ anaghị agafezi ebe ahụ n'ihi ya bụ ozu biko nọ mara na ihe unu ga-eme gbasara nke a ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa na Owere nchi mana nọrọkwa ebe ahụ emekwala ngagharị maka na n'oge na-adịghị anya ndị ọbịa anyị ga-ahụcha n'ihi ya agagharịkwala agagharị anyị lọghachie anyị agbapụ ya ọsọ nọrọ ebe ahụ emekwala ngagharị